Lagos and no. More Aragas go anywhere again, no. Armaga's village. Am I why? I go to Sakwa brother man, no money and no, but I would come off. I'll call you the map, my gun over there. I go in the map, I'm my band over there. Whatever was on the but now, but mamma. Is so who be adore the mumma cha. Be adore mumma. The beginning of talk is not drama. When a mamma bomb, when even a semona, manatas kwana village also. One I wonders, Guinea manatas na village, where you be more Guinea or Simona Imo. Abiapugia no, Mbosio Buni, he chief utana ni igwe, Ima to abai koma. No, ene Jamankayo Yamankayo here. Neko mopuno kaneko Italian, Ika wugi, manatas na monolos Lagos. Now that guy now want to go where Imo get a busy way now. It's okay, mammy and memez. Or I won't hear any way see any now. Mammy chat 1 year. 1 year can has a mam case a coach quajebe over the bush down at Tana. Kejelu and a job as well. No one know your castna on a tago. On a tago qua venata. None nothing. Say, Imo where Waloconia la Betabai. We say, Mamma, no save the chagigo. Ma, Jose go again. Or say, I go age be a no way or Burromo. Hey, man, can you go to yourself? Guinea Malugo. Eh? Yinge. Or give one if we hack on on Guinea maybe. Biko. Imo wouldn't jackle my dana bata. Oh, didn't jackle my can't dicky. I love you. We don't get you, didn't catch dry now, Junior with me. Can may still love him. Or soon may Biko, I love him. When did you move when a cha. A good squam, dear work, Pico no Caracas. God, do you chicken? Kinnicky yam number. Akale kwenona sobuo, makana karoka batago no bodo. Pochenji go dagari ani, akaroka batago no bodo. Akaroka bupalo breaker, akaroka bonyen sobuo. Gichokudo, onye gudo, gichokwoku, iwanoku. Makodi kwa very hot. Swagger shots mama. Yori mama. Odikwa anukwa one. Chere kambia. Galo we monso, Zuma Cafesia, Akaroku Onyara, Akaroku Onyara,
Owunne mu na nna nwoke aracha gị. Agwa nna hụ n'echichi biko. Arịa mana m arịa echi hụ ni ndị nyere awụ ndị nze. Kechi mbụ arịala m ndị ọzọ. Arịachabe m ndekọ ụmụnne adị m. Ekpe ama ma ekpe ọ chọrọ shi mgbalagala ya agbalagala. Gbadịnụ m ndị m arịabe. Likwanụ m echichi. Ọwụ no ihe iji ewe n'iwe. Ọ bụ na egwuregwu ụmụazị. Mana asịkwa m kwuo, aga m asị na ka iwetulatatụ aka na ụmụ ihe ndị na-etekọ n'ihu. Ọ ga-awụ ihe mere ha ji na-agụrụ gị egwu. Chere obi dị ya jide ya nga ahụ. Obi dị echekwa m ọnwụ ma nnọpụ. Ọ wanyị na gị kwụnụ anya esiwekwala elekwana ihe ipuga. Elekwana ihe nnu jiri soro jikere kpa kpanuri lekwe kpanuri ande akagbe ụmụ nwaanyị ji rogiri ime ahịa. Akara ọkụ onye ka iji nwanyị ekwu wetu obi onwe ihe mebiri anyị si ga hụ katkist ọya menụrụ anyị si otu a jiri ekere were ihe isi nguchi isi katkist nnu na ji hụ katkist ọhe nnu na jarịkpa mba mri achịkwa nnu gwara m agwa ga m eso nnu je hụ katkist ya ọrụgo di fada ga-awọ afada wọ ara ije fada wọ ara fashion fada nọ na fashion fada so na ịma ihe mere akara ọkụ ụbọchị ọzọ anyị ga-aga ịhụ fada anyị ga-akpọtọ gị ụgbọ ka nnọ anyị nwakwa anyị adịrị n'ụdị ka anyị ga-ahụ na ya otu bọtụlụ ka anyị laruo n'ụlọ gbanwekwa na ọ dịkwa n'otu ịdị o nwere keji akpọ one for road. Ama m ya ngwanụ were ya ị nọ na fashion nsogbu adị ka anyị gbanwee anyị abịa were one for road. Nwaanyị ma WhatsApp akara ọkụ abatago n'obodo akara ọkụ abatago n'obodo ala ekwe nọ na nsogbu akara ọkụ abatago n'obodo ndị nne nọ n'ọsọ okorobịa jikerekwanụ ọ ga-agba n'ọnya onye iberibe ụlọ nwere ife maka na akara ọkụ abatago n'obodo anyị ga-ahụ ịwa anyị ga-ahụ nne m nna unu mere ọfụma obi dị m ụtọ na ihe nke ahụ n'ụlọ nke a ga-egosi nwaanyị a ma ọ bara uru ka nwaanyị na-akwere ụmụ nwoke ugwu ka ga-eme ka ọ na-akwere ụmụ nwoke ugwu n'obodo a. Nne m ọya ka iji nwaanyị bụ ọ bụ nnọọ ihe kwesịrị ekwesị na ị gara n'ebe ahụ hụ ihe ụmụntakịrị a mere ya ha mere ya ihe akaja were ya nnọọ mee ihe egwuregwu kwuo ya ogwu Chimo ụmụaka nke a dị egwu ụmụaka dị egwu asị mmele ihe anyị kwesịrị ya ka nwaanyị amara n'obodo anyị awa ekwe n'ọnwụ nwoke na-alụ nwaanyị ọwụ nwaanyị na-alụ nwoke ka ga-eme ka ọ rubere ụmụ nwoke nọ n'obodo a isi. Ịma na ahịa m gara taa na-alọta ịma ihe kwụwa n'ahịa ọwụ nwaanyị a ka akpụ n'ọnụ onye ọbụla na-ekwu ya na-apịtọchi ya na-ọzụ ya na-agba ya ka egusi ụdị nwaanyị eji mee ụdị ihe dị otu a ọwụ ihe ọma ọwụ ihe ọma nke a ga-eme ka isi ya ruo ala ya matakwanụ sa nwaanyị lụrụ di ọ ga-aha anọzi leta di ya lekọta ya lọwụ ya lụga di ya kama na ọwụ di ya na-alụ ya ma di gị ọ dị mma ma ọ dị njọ ma o nwere ego ma o nweghị ego ị hụra di ya ketata echi nwanne m di ya nọnyere anyị o ịma na anyị nwawo ndị isi anyị gara echi gara aga ga leta ya n'ụlọ ọgwụ mana ọ masịrị anyị ahịa isi ya ka ọ nọrọkwa n'ụlọ ọgwụ ahụ ka anyị mechaa nwaanyị a ihe anyị chọrọ ime ya anyị mechaa nwaanyị a ihe ka o nwee ike pasị isi tupu nwoke ahụ alọtawa. Nwanne m ịmakwa na nwaanyị a agabeghị n'ụlọ ọgwụ kemgbe di ya nọ n'ụlọ ọgwụ ọ gabeghị ga lee ya n'ụlọ ọgwụ nwaanyị a wụ onye iberibe o bitara nwaanyị ake ekwule isi ọ gabeghị ahụ ya nwaanyị a wụ onye obi akpọ ị hụrụ obi anya nọ n'ihu ka ya nọ n'azụ ihe nke emere ya nnọọ kwesịrị ekwesị. ịma ihe na-atọ mmụọ ihe na-agụ mmụọ ọ na-agụsi m ike otu o si agụ m n'obi nga ka nwaanyị a nzukọ anyị na-aga nzukọ echi ka nwaanyị abịa nwaanyị anwa zọrọ ụkwụ ya bịa na nzukọ ahụ anyị ga-eme ya ihe anyị ga-eme nwaanyị a ihe anyị ga-eme ya anyị
anyị ga-eme nwaanyị anyị ga-eme ya ọ ga-anọ like this na Chineke olee ihe mere nji bịa bata n'obodo a nji bịa lụọ dị n'obodo a hapụ ka ya gara dị n'echi ndị ichie ọ na-agbalị gị ọ ya ihe a chọrọ ime ndewo okwu unu kwuru ọtọ ka osisi ọjị ịma na ọ bịara na mberede masị nọ mberede ka mberede ka eji amadike anyị ụmụnne ya gbakọkwara lie ya ebe ọ na-enọ ya anyị gbara mbọ ka anyị rute gị mana ọ dịgịrị anyị mfe nkwara na mgbe ahụ igbo nwatakịrị mana asụ na ihe ọma ga-emere onye nwụrụ anwụ igwe ala tinye ya maka na ili ozu ọnụmala ebe ọ na-ịlọtakwara mkpebie na ị ga-eme ihe gbasara ya ka ahụ na obi zuru ike ebe ọ bụla ọ nọ ọ ga-adịrị ụnụ mma anyị ga-eme ya ka ọ nwee ike ka obi ya nwee ike zuo ike na ndokwa ise ndị di m na ndị nwe m na-ekelela m unu kelekwana unu otu n'uchi na-agba mbọ na-eledo mụ na nwa m nwoke wee ma ya kemgbe di m nwụrụ nakwa na mbọ unu gbara oge ọ nwụrụ iji hụ na unu liri ya ya mere nwa m nwoke jiri bata ụkwa n'onwe unu ma aka ọrụ ya asịkwa na ọ ga-akpọkwa n'unu kelee unu ọ na emerechazie ọ nọ na ya emekwara ka ha gbasa ma ọnụ hụ m n'aka ndewo ezi nwaanyị eji adị ndị ichie obi dị m mma otu unu si nabata m mana nkwa m na-ekwu unu bụ na mma m mee ka ihere m unu abatago m emejicha obodo a ka ọ dị mma unu eme na unu agbalịgo ihe unu kwuru obi dị m mma unu agbalịgo asọ fere mma ụtara arụ mma gị na ozi erikata asa na-eriwe ọ nwanne m ka na-ekwu okwu ya ihe nọ nga ahụ wụ Imo ị ga-aga gwa onye na-akụ ekwe ka ọ gbasa ozi ya n'obodo nwaanyị anyị diọma m o ruo echi ị ga-aga kwuru ụmụ nwaanyị n'ọgbakọ ha ga-akọla ha ihe ọbụla ya ha chọrọ ka emere ha gị mere ha dịka omenala ha na nke ọzọ anyị ga-agba mbọ hụ onye eze hụkwa ndị ihe na-eso na-achị nwee ike kọrọ ya nke a gadizi anyị n'aka ebe anyị na-ekwuchara nke ugbu a sekretrị akwa anyị abanyego na jeneral ebe ọ na-anya banyere na jeneral o nwere nnọọ ihe ezi nne anyị chọrọ egwu anyị nne dị ọra mma nne anyị ji eje mba nne anyị ji eme ọnụ mama ukwu anyị gwawa anyị biko ka anyị tọọ ntị n'ala gee ya ọchịọra nwaanyị ụmụ nwaanyị ibe m ndewo ọchịọra nwaanyị nwaanyị ndewo obi dị m mma ịnọ na agbara unu na-eme kelekwanụ n'ihe ọma na ihe niile unu na-eme banyere obodo anyị unu agbalịala ana m ewepụtara asịnụ biko okwu nwere atụmatụ ndị anyị tụrụ banyere nwa a na-akpọ akara ọkụ ya o metọọla anyị o menyere anyị ihere o nwere ihe anyị kwuru banyere ya asị m ka m jụọ ọnụ okwu ahụ ọ dịka isi anyị ga-eme ya ọ dị otu anyị si kwuo ya anyị ga-eme ya n'ụzọ ọwụla onye ọwụla cheta anyị a ga-eji mee atụmatụ ya were nọgide ka ụmụ nwaanyị ka anyị were nwee egwu ụnụ nụkwara akwa ịhụrụ atụmatụ ahụ anyị tụrụ anyị emewela ya anyị ga-emekwa nne ya tiri anyị enweta ihe ahụ anyị chọrọ n'ebe ọ nọ ọ gaghị anọkwa n'akụkụ anyị ọzọ dịka anyị na-ekpu ole ya ndị omekwu n'ụdị anyị mma ndị omekwu n'ụdị
n'ụdị anyị ma onye chimereze na mmadụ apụghị na ya onye chimereze na mmadụ apụghị na ya ndị omekwu n'ụdị anyị ma ndị omekwu n'ụdị anyị ma onye chimereze na mmadụ apụghị na ya onye chimereze na mmadụ apụghị na ya Oh, this is a very good picture. I will get you people copy one after the other. You see yourself so lovely. Oh, I love this. I love you, Grandma. It's very sweet. I will get it. I will give it to you so you will share it among them. It's very lovely. I love it. I love you women. Very colorful. Sorry. I'm sorry. I love you. Ugbu a nne anyị kwuchara gwara anyị okwu unu aghọtala ihe okwu si na anyị kwesịrị ijikọ onwe anyị ọnụ atụmatụ ahụ anyị tụkwanụrụ anyị ewere ya na-aga n'ihu anyị na-aga ịbanye na finance ugbu a ama m onwe onye ọzọ nwere okwu. No, I'm talking and you're talking. You don't talk when I'm talking. Please, Mama, tell her to listen to me first. I said I will give you people picture. When I wash it, I'll give it to every one of you. And she's talking. Is that you have to respect somebody, please. Okay, I'm okay. It's okay. Dereju. I came my wife and we are man one. And because they will went to make it. Ekwe ekelela muno ndewo ụmụ nwaanyị ekwe ekele muno ndewo asị m ekele unu na mbọ niile unu na-agba iji hụ na ugwu ụmụ nwaanyị ekwe na ugwu anyị nọ n'anyị asị m unu gaa n'ihu ọ bụ na debe akara ọkụ nọ ụdị atụmatụ unu tụrụ iji eso ya hụ nwaanyị iji mechie ya ike n'ihi na o reelu ugwu anyị Petanya ga-ekwe ya ụmụ nwaanyị ndị otu ya ndị ebiri ya unu mechie ya ike nụ na ihe m na-ekwu anyị so unu n'azụ anyị chịla nna ajọ ụkwụ ya ihe unu ga-eme iji mee anya mee na ya ọzọ ya wụrụ achị mma gwapụ unu anyị ewa afọ 17 di m nwụrụ ka unu niile macha nwa m nwoke ayọkwa nna wo etevat chikwana na ya chọrọ ịkwa nna ya otu o kwesịrị ya wụ ihe njiri si m abịa kọrọ ụmụ unu o ihe kwana mmanya m wetara unu ọwụ izu abụọ taa na-abịa abịa ka m si ma anyị ga-eme ya achọrọ m ka unu mebịa na onye na meshi ahụ ka ọzọ ya wụ ọwụ eziokwu na unu niile amarachakwala onye ọwụ kama a sị m abịa agwa unu dịka omenala anyị siri dịrị ka m kọwala ya unu ọfụma ọwụ nwunye nwa m etele ụkpọ na ọlahụ oyo na-ahụ nna ya ọwa onye mgba ị ga-ajụ nne ya nwaanyị na-aka ọkpọ nwaanyị biko hapụ ya ka okwu I want to keep her, you know that she's my mother-in-law. I should close my mouth. Achọrọ m idebe aha ya na meeting biko ụmụ nwaanyị biko na-eweli iwe otu o siri jikwa oge na-adịghị anya ọ ga-ama otu anyị na-esi ejikwa sorokwa anyị na-ejikwa otu ahụ ihe ọbụla unu hụrụ o mere unu na-agide na m ya biko na-eweli iwe arịrịọ ka m na-arịọ unu o So the drink? Hey, you don't come with oatmeal? Let me open it myself and give it to them. Hey, nigga. Chere. Welcome. Oh, yo. Chop. Oh, you're sweet. Well, you're looking cool. Oh, man, yo. You're sweet. Yo. Ele heji bịaruo m meeting. M na-edu uche oche. O nwere oche dụmana m. Dabala senga ahụ. Ọkwa ma gị jara mma. Akwa ịhụ na anyị chọrọ m na mma na ewu. Mechie ọnụ gị. Asị gị mechie ọnụ gị. Mkpụrụ anya anyị nwere ihe ọ dịkwa na ya. Iwekwara ihere. Lee na otu ede. Otu isi ji ojiji ọwọtụ ụmụ anyị begi ndị ọzọ si ji ejiji. Ịma na ihe anyị nọ n'ụlọ executive meeting. Ọ dị ka ụmụ ihe na-eme gị n'ihu. Nnụnụ fa. Nna ama ihe megan. Ị jụrụ m nwụrụ ya jiri ojiji m jiri. Ugbu ngwa nwaanyị du nga. Ebe onye a si bịa, ọ wee ebe isi bịa.
Hey. What are you doing? No, the one that's smelling. What are you doing? What the fuck is this? I follow. Oh, Odrele. What the fuck is this? What's the fuck? What the fuck? Can I reach you in Motawli? Are you a human being? Do you reason at all? Do you have sense? I don't know fuck. Get away from it. Come on, put this your fucking food and get away from it. What rubbish is it? You're supposed to give me poison? Are you okay with your senses? Touch me now. Give it to me. Ah, Imo. Ogini ne megi nishi. Na jogi, ogini ne megi nishi. Obrogo di na wanyi mere gi ihe ojo. Ke he me man take mbata. Ah, Imo. Obara na gbagi. Ha? That's a stupid boy. He fought me for no reason. I don't want to eat. He brought a smelling food. I don't want it. Baby, it's okay. He started fighting me. It's not trained. That's a bad boy. I will shoot you. Onye kwa yego mna nuri no. So ya wurugo ko mri ime ge ga frusnik no ga na eche mgbe ijilo Jesus. Nko bele gi ihe okene me onye awu maazi. Agwa no munga. Ihe odam no no. Food. Food awu dori. Mbru food ge na edom. Fulawa no for ya ta mu fuck. Nkoma ni mulo. Therefor ku nezri anyam. Ya damre ya uku akle me nwaye egwelu gwa ga agbajiti. Ureri mputra wu chode. Ku ya bom bi eho na ala me vum ufisia. Gese ma abuga. Allah ga gala. Just imagine him crying. Imo wants to go. Is he crying? No, he's okay. Imo wants to go. He's crying. I would have beaten hell out of you. I'll use my gun on him. I'll shoot him. I want to leave this place. This is a God-forsaken area. I don't want to stay here. Take me back to my country. I'm not supposed to be here. Baby mama said sorry. I have nothing against your mother. But him? Imo, it's okay. Imo wants to go. Imo wants to go. Mama said sorry. Why is that? Stupid boy! I must leave this country. This God-forsaken country. You brought me here for them to come here to humiliate me. You brought me here for them to come and humiliate me. Oh, I'm not staying in longer. I am not staying in longer.
doing? That is how you used to deceive me. What kind of rubbish is this? Oh, Imo ndewo. Oh, Muna. Oh, you told them creative. Ngwa hutu ebe hutu ya. Hutu ya. Hutu eba. Mwayo pa. Oh, itu rola manka. Awo zara ke brankan. Mwam ibali ala o Muna. Awo na-esi unu bịa n'eriri ni. Ai ga-eri ji afọ. Ai ihe makwa. Ngwa gaa o. Oh. Thank you. Chai. Ambucha si ebe ego ni eri. Mmanụ na-ewere anyị ga-esi. Azachasịa ihe. Ọmọdé mo na-aha gị ole nwere. Ọchịcha. Nnọọ. Hey! Iko na-ayịrị mma o. Unu gbalịala. Ọ bụ isi iyi? Ihe ugwu mgbe a pụtara n'ihe. Ị gbalịala nwunye. Onye nwaanyị na onye na-ege ihe awụnụ roba. Mmiri ejicha n'ebe niile mmadụ nga a ga-agba aka ya. Lohuda gị bịa were galọn gị n'ụkwa. Mma nọ n'ime ụlọ. Ọ ga-eme na esi unu bịa n'etinu di. Mgbaga o. Thank you no. Onye nwaanyị na-ere ọ na-ebere Virgin Maria nyere ọ na-akụ. Ebe niile a ili. Brother Zari, bata. Mana ngwa maka ma lorere. Magi. Elekere ka mgbe ụkụtụ gị ịma ikuru mmiri gị bịa gị la gị ikuru mmiri gị isi ya kwe ga-aṅụrị ya na-anụ gị. Ele ihe ọwụ. Elekere ịgba m crossroad question. Onye ka nwoke ahụ nna di m ọwụ onye elige. Gị na-ebu akọwa mpeteri. Nna di gị. Onye na-alụ gị? Igla akọ mpeteri. Didi m igla akọ mpeteri. Ọwụ ha gị. Ọwụ lụga m. Biazem. Dị ihe m ji ọkpụtere. Lekwa anya m agwago. Me na akọkwa bibi me na akọ brother bro cruiser gị. Ikitecha akụkwụ ga aka gị da akwụla ngọdọ. Kwụ na ihe m kwuru. Jumaya amaga ji. Ngwalawa ụkwụ gị aka gị da akwụla ọdọ. Ehe mere n'ụwa ama elogharị. Hey! Kedu na ihe m ji ọkpọ ụdị mmadụ ọhụrụ mmanụ pụtara ọhụrụ ihe eke ọ ga-aga ya lele ego aga lele oge kụgị nọ mmiri taa kụji onwe nwanna dị ọnwụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.